ka m na-akwado ịkwali ndị otu Ogbanje m. Unu n'anya, ọ dị ụzọ ibu na-anọdụ ebe a. Nke izi bụ aja ibu ile ọma kwali ndị Ogbanje enu ana, ma ndị si be nna m, ma ndị si ikwu nne, ma ndị si ikwu nne nne na ikwu nne nna. Onye bụ ibu nke dị n'Abịla Ọcha. Unu ne nke sieni nọ ibu dị n'ọba nọ nke njekpe ile ọma na mmiri be nna m ka nkọwalive na nna akwado ịkwa ibu mmiri na mmiri chi m na aba ọzọ na-abịa m ka bịa sonyeli m gbali m ọbọ n'ọlụ nna akwado ka ọ gazieli m. Unu n'anya na nke bezi na ọcha Abịla Ọcha pan ọcha nọ ibu ile ọma m ga-ejije na mmiri ikwu nne m aba ọzọ na-abịa m ka bịa solu m jee na mmiri ikwu nne nne m bụ mmiri chi m ebe nshi n'ụwa. Unu ne stainless pan a ibu m ga-akwanye ndị otu Ogbanje m ga-eji dubi di mmiri m na aba ọzọ na-abịa m n'ọka o si dị. Mechezie wee dunata ụmụ mmiri a nyebe ọnọdụ mekwuo omenala dị eni eli olili mesala aka dị eni n'ọka o si dịkwa. Na ekene ya Ezenwanyi Ugogbe Oyibo. Ewere na anara akwadowe ya bụ nkwado a na-akwadowe bụ ihe gbasara ndị otu Ogbanje ndị mmiri. A sị na ọ ga-adọrọ na mma na akpa isi wee wofutiri iji were agbaghalị idozi ndị otu. A sị iwe aghara akọni iwe bụ n'oge wee ji nwa ka were kwadowe bụ ndị otu ọ ga-afụtali gị iwe na udo biri achịrị gị na babụ ndị otu a ga-aza na-emebili gị iwe ọ ga-ekenye ya oke dị mma. A sị na iwe anyị na-ayọzi ndị orimiri unu arụgo mbọ nwa unu gbalụ mbọ ọ gbalụrụ ka ọ wee dị mma. Anyị ma na unu ọrụ banyere unu iwe si emebili ọtụtụ mmadụ ibe mana o elote unu na-elote onye ahụ malụ unu malụ na onye ahụ ọnya bụ ibe anyị na-akwudobe dụkele osime na o jijebe a na orimi be nna ya ka ọ na-ejebe a na olu oketa ọgba aja ndị otu ndị Ogbanje ndị enu ana ọgba aja ndị otu ndị Ogbanje enu ana ọgbacha aja ndị otu ndị Ogbanje enu ana wee vụrụ aja nke edo n'ọba wee gbalụ mmiri ikwu nne kpe ile ọma wee gwa akabado nkwadobe wee kwadie iji wee jee ịkwa ivu mmiri na mmiri chie mmiri ikwu nne nne ya bụ afọ ọzọ na-abịanụ. Aja nke edo na ebele pan ọcha nke o ji ekpe ile ọma na mmiri ikwu nne ya bụ wee gwa mmiri ikwu nne na ọ ga-ejekwakwa ivu mmiri na mmiri ikwu nne nne na ọkwacha anya bụ ile ọma ahụ o wee duru ya bụ mmiri ikwu nne wee nataba. Nke be nne ya anụnwa a na-aba eje tata elu obe kpecha anya bụ ile ọma ọ ga-edu mmiri be nne ya wee nata. Ya bụ avọ na-abịanụ ọ ga-ejezikwa ivu mmiri ọkwacha ivu mmiri o wee duru mmiri chie wee nata ọ nata onye bụ ọnọdụ na mmiri na-atọ ọnụnwa n'ọlịanụ anọkọ ọnụ wee mee omenala ndị mmiri gbaa egwu ndị orimiri enwe obi aṅụrị. Mgbe ahụ ka ọ ga-enwezi ikike onwe onye ọ ga-bịa n'ọbụ Ogbanje na-enye ya nsogbu o jezie were ọbọ ndị mmiri jeela onye anwụọla ọdụela na onye ọbụla ọ ya akwala ivu wulu na ivu orimiri ọkwacha anya ọbụla odonye ugwu unu na-anyụ na-abụ ọzọ a ga-eje nya bụ ọlụ ewu udochia mana a ghara eweta n'ibe ndị ahụ dụ ndụ ma ọkụkọba onye bụ ka chi kpụrụtakwu ka e wee weta ibe ndị ahụ o ji ya gbaa onwe. Unu na-anyụ na-abụ ọnọdụ ndị iyi ụwa nke bụ ọnọdụ ndị iyi ụwa ya anya bụ ụbọchị ahụ anyị ga-ajụzi babụ ọra mmụọ ese jụọ ọra ọ bụ na ọsị welu mbụ
obu ndị ya ụwa wee bịaba na mmiri chie ya bụ ụbọchị wee gwa anyị ibe ha gwaziri anyị ka anyị ya ama ọ bụrụ na anyị bịaba na ha ga-afụta ya bụ ụbọchị anyị ebulu ọnọdụ ha bụ ndị ya ụwa wee jebe na orimili chie elu onye bụ ụbọchị ahụ ewere obu iche tụgbuo nnụnụ n'elu na onye ka anyị na-ejebe ka anyị jee mee omenala nke be nna udobi wee chia anyị ekenekwe Ugogbe eze oyibo anyị kenere nne nwere obi aṅụrị na ọ dụrụ obere anyị echie mmeli iwe ọma ya ṅụlie n'iwe dị mma ka a na-aṅụmi anyị eje bịa jebe n'oge adụrụ ọbọ ga-esolu na ọbọ lee ndụ ọbọ solu na ọbọ lee ọtụsolu ibi ọgba mmanụ otu onye ka ụgbọ nọkwa mmadụ si n'ili na-emesi mmiri ike Seguir. Oyidi.